otu APC na Nigeria. Ihe anyị na-ekwu bụ okwu akpụ n'ọnụ, bụ okwu gbasara mbata nke onye bụbu minista njem ụgbọelu bụ Femi Fani-Kayode. Akụkọ na-ewu ewu taa bụ na ọ pụtara n'otu APC banye na ọ pụtara na otu PDP banye na APC, o wee na-akpọtụ nwaafọ Igbo bụ Igbokwe so na ndị tinyere ọnụ na ya bụ okwu dịka ọ na-ekpo ọkụ. Anyị wee sị ka anyị jụọ ọnya ihe kpalitere nyanwa anyị ji wee tụnye ọnụ n'ụdị okwu ọnya kpara mere ka anyị ji wee kpọọ ya okwu mberede. Anyị kpọkwana ya dịka ezi nwaafọ ọ bụ ọzọ anyị. Maazị Igbokwe, biko gwa ndị Igbo ihe kpatara ihe ichere maka ọpụpụ Femi Fani-Kayode pụrụ na otu PDP wee banye APC. Ihe i kwuru maka ya na ihe mere ji wee kwuo ya. Gaa n'ihe, anyị na-ege gị ntị. Na ndọrọndọrọ ọchịchị nwere ike ije ebe sọrọ nke ahụ demokrasi ebe sọrọ n'ọdụ mana nke ka Fani-Kayode ọ dị egwu nwere ebe anyị na-asị ibe ọkwụ na ibe na-efu ntị anyị dị ọfụma. Gaa n'ihu. O nwere ka nke ya dụta aga otegolu ọ sị kama nya ya abanye abụ PDP banye APC na nwụọ. Ọ sị na Buhari na ọnwụgo ife niile vice president ọ sị na-akakọ onye ọbụla ka ọ na-akarị amaghị nwere ike ịlụta ife niile ife oji n'ọnụ ya ekwu tata ụnyaahụ otego o ji agbagharị mkpụrụ n'ọnụ ụzọ nsị a n'anya achọrọ ya n'anya achọrọ ya ọ nkịrịka mmadụ na-enweghị uru ọba olidi na ọ ma ekwu. Chetakwa na anyị nọ n'ikuku ka anyị mara ụdị afọ anyị na-akpọ mmadụ ma ọ bụ okwu ị na-ekwu banyere onye si na prezidenti anwụrụ ọhụrụ ya nwere ife sọrọ ego ọ na-ekwu mmejọ ọ na-ebido sọrọ ego ọ na-ekwu so anyị sị na ọ bụ nke ka mmadụ ọhụrụ ibe ịgbago anyị na-eche na-asị kedu uru ọ ga-abara ndị APC, kedu uru ọ ga-aba ndị ibe ga-amakwanụ mmadụ ma ọ bụrụ mmadụ ịnọ ije ebe a ejije ebe a ejije ebe a ọ bụ Toshiba fan ụmụ ya na-akpọ Toshiba fan ofe otu a ibe ga-ama mmadụ n'olu ofu ebe since the 80s ka ndị wee nọ na progressive camp wee ruo tata. SDP 1993 drag ya banye AG, AC, ACN, APC consistency ọ dị ama mmadụ ma ọ dị njọ ma ọ dị mma ị nọ n'ebe ị nọ ọrụ ije ebe a tata ejipụta gị ebe a nwere onye na-aka ewezighị asa ezigbo mmadụ nwa akwụcha ebe niile ọ na-ekwu mịbata echi ọkpụkpa n'olu n'ofu ebe. Mana ọ bụrụ nya bụ onye mbụ na-esi pati banye pati ọzọ na Naịjirịa. Ọtụtụ ndị nọ na APC kịta abụghị ndị APC ka ha bụ. Ụfọdụ ha esibugo na PDP banye, ụfọdụ sibu na APC banye PDP sikwa na ya ọ bụrụ mbụ ka ọ ihe na-emeli ka ọ bụ. Nya kedu ihe kpatara nke Fani-Kayode dị iche? Ndị dị iche nụ Daniel batara enweghị ha ikwu gọvanọ of Cross River enweghị ha ikwu. Ndị a bụ mmadụ o nwere ife ị ga-emekata si onye ọbụzụkwa mmadụ ịnụ ka anyị kwuru okwu ọ dịzibụ na-abata n'ịnụ ka anyị kwuo okwu echi Jonathan former president banye onwe onye ekwu okwu about it maka ife na anyị ma onye ọ bụ
ife onye na-eme nkwusasị ụkwụ tata echi ukwu ọzọ onwe onye ga-eteke serious onye asịrị abụ onye a onwe uru ọba na APC ampeliyo mana APC nabatara ya uru ọba na APC na ebido na atụ akwụkwọ ọ na-eri ọ kwuru si na ọ bụghị ego kpatara ya ji wee o nwere ego nwere aka ọrụ nwee ọ na-arụ o nwere ihe ọzọ ikwu ide-esogharị gọvanọs n'ije n'ije na-agagharị o nwere ihe ọzọ ikwuru na okwu ikwuru pụtara na ka ọ pụtachara banye na APC ikwuru si na ngị nwa nọ kemgbe nọgide na APC na Abuja akpọbere gị mana nyanwa na ọ gbaragogo ahụ onye isi ala mana gị nwa nọ na the party kemgbe akpọrọ gị na Abuja. No, ya bụ ndị mmadụ ghọtata ego m na-ekwu ebe m na-adụ m comfortable adọ m na-enweghị ihe m n'iji kama na onwe ndị otu anọ kịta alụgo m APC publicity secretary na Lagos for close to 15 years ọ bụ na ibe m na-ekwu ntịmụdịa plus 15 years na-rụkwa chairman ndị conference of APC publicity secretaries for 6 years ya ndị APC publicity secretaries across Nigeria pụrụ n'ọrụ ebe akịta Obija chairman ọ na 6 years before nkwa so ama m problem anyị na-aga duo ma ndị wụ supporters anyị onwe ndị na-asọpọt APC a na-ego data na-eme ihe dị iche mmadụ ege nụrụ ọnụ mmadụ comfortable I'm just speaking for other people ọmụnwa na nnọkọta na Lagos ebe a mpọ ha si ha bịa tie ha n'obi si achọrọ anyị ma anyị nwere pati mana anyị mara how to take care of our supporters ndị PDP ji ife a wee ka anyị mma arịbụ ndị mmadụ ndị na-arụ ụzọ ọrụ esiri ọka ikunye ha mmiri ma ọ bụ ofuko tinye ha ka ṅụọ adị nke onye agụụ na-agụ nwere Obasanjo oge Obasanjo nọ na paa ebe 2003 to 2007 somebody just called us because I don't know about too long I got Obasanjo we didn't go there for money if only I would na great I thank you you said it there that's just handshake we are talking about it's not money ọ bụ anyị nwere ndị mmadụ ego adịmaghị ego ndị mmadụ ahụ ọgaranya adịmaghị ego ndị mmadụ na-eche ife so all those people because ana m anọle nnọkọta mpọ ha sị ha bịa na-asị ha obodo kpọrọ nke a oge nwu chairman APC ndị publicity secretaries APC was a chairman for 6 years anyị jere ụmụ workshop anyị jere Abuja called by the national APC I went to Abuja I said look now our members who APC publicity secretary na afụfụ na o nwere ndị publicity secretaries APC na steeti APC a na-achị na ndị PDP na-achị ebe a na ha nwere ọbọ to run the organization or to run the party si tọọrọ ha nyere ha aka onweghị anything mere ụmụ abụ the body Lagos State hosted them 2 times na Lagos and treated them very well nwebeghị any apart from Benue nwebeghị any other state host to ha na ndị publicity secretaries so the idea nwere onye na-ajụ ose somebody na-agaliba nke nọ n'ebe a for years onye nkata onye aba PDP echi ose ba abata ozi ba ego ka ọ na-achọ bụ Fani-Kayode mgbe na ego agwụna ego ọkwụ na agụ ada agụ ya na nya mgbe ezinụlọ ya onye tupu a na-agụ na-agụ ya o ji Naijiria ugbo onwe ego ọ ga-arịtọ ihe ndị a niile tọ na-agbara igwe aghara agbara eje tribunal ọ na-agbagharị na okwu ọzọ si n'okwu apụta bụ na ndị mmadụ si na maka ka okwu a na-apụta ka okwu gbasara ihe ndị gọvanọ ọdịda anyanwụ gọvanọ ọdịda anyanwụ na-ekwu maka VAT maka ihe ikwu ọ dị ka onye akpata ndị mmadụ si na ọ dị ka ike APC agwụwagogo na ọ dịgokwa ka na-ebido ịkatọ gọọmenti maka ihe ikwu banyere ya gba anyị okwu n'eze kọwala anyị ebe isi abịa
n'okwu a gbasara okwu VAT anụnwa ị na-ekwu maka justice na kepụkepụ so ya na ọdụ ka ị chọrọ isi na APC pụọ n'ọdụ ka APC ejugo gị na iji na obere kịta wee na-agbafe ụkwụ n'afọ ebekwanụ okenye ada mụ aka ekpere nka since the 80s and 90s I nọ na progressive camp. I had a change, even every day. I had a change every day. So don't worry. I just even the who were concerned as a concerned member of APC. We want people who are working. Bunitende mado. Malebe ndị ka ndị otu anyị nọ na steeti na ndị otu anyị nọ na power ebe APC nọ na power ka ịma na ha nwere need. Instead of it calling Palopas Toshiba fan, they do this way. He goes this way. He goes this way. He goes this way. We are being consistent. I've told you since the 90s, 1993, we've been in the progressive camp. We don't change. We don't change. I go out. Any of you to go and drink tea or Jack and Manamayo to guy one and then I'm not a poor man by this standard. I thank God for that. If I know no one that for years unrecognized since 2013 they have been in no only and because they can go there. They will leave those people. Oh, well, they need to send hotels, international hotels. Oh, no, even kedu ife nwere ike ikwu maka ebe ndị gọvanọ ndị ndịda anyanwụ kwụ n'okwu gbasara VAT? Ịma na ha mere nzukọ abalị ome na Enugu. Kedu ihe na-echiche gị banyere ihe ha ebe ha kwụ? No. See what I can't federal government na-etinye aka bụ too much. And in this state, now, in Anka, hapụ VAT for them. Only Marabia can ye go off. Ya ịkwadoro ndị gọvanọ ka ịkwadoro na nka. Yes, ya na-ekwu dị mma. Federal government na-etinye aka. There are certain states anya ụfọdụ ha bụ Lagos and few other states. That's very weak. So Rapo had that one. Already the federal government and the Aka had to do. Even not talk about smoke number. Rapo even insist that the state will the largest chunk of it. You got to 70. See the federal government 30. Or you happen to have the entire money. It will help. Almost state in the state in the Lagos now because everybody now here. Everybody now there, everybody now there in Lagos. Everyone now develop again. Everyone now there. So you need to so states anyway positive of funds. So no na na table is to mother from federal government collect ebe na aka gị happen also to go back and true federalism. Happen has some money. Ka ha nwee ike na-eme ife kwesịrị na ha ga-eme. Ọhụ ife ọ bụla eme ka ba na-ebule efere na-eji Abuja ije ya ego. Ọ dụrụ mmanụ. Ọ ya ha na-ekwu and all do justified. So but they have too much money at the center. They have too much power at the center. Hapụ steeti ka ha generate electricity. Mba. Hapụ steeti ka ha mee nke mba. Yet ịkpọkọrọ ife niile n'aka. Onwe nke nwere ike emecha ife niile a. Ịmaka ọnwụ na steeti ka ha hapụ steeti ka ha rụọ ọkụ nke. Now Lagos started working for power supply now. Actually wanted to do it in Nigeria and Adi. Sit down on an exclusive list. It's too big. And when you the federal government, I can have to have certain things for state government to be doing. And they will survive. Instead of every time they put a that's not what we're talking about. Let's practice if I'm about true federalism. Not about government, like federal highways. Federal government can build roads. Hand it over to state for maintenance. Also, the key. You could do road maybe. Also, the road maybe federal government.
ọzọ dịka ibe ya bụ na dịka ọgbakọ ahụ mere na ụfọdụ ndị gọvanọ ọwụwa anyanwụ bụ ndị be ha ya bụ ọgbakọ mere na mpaghara nke ha na ha abịaghị ọnọ ndị osote ha bụ ndị bịara ya bụ ọgbakọ. Kedu ihe ịhụtara na ya bụ ihe? O nwere ike na ọ na-eme gọvanọ nwere ike mgbe indisposed nwere ka arụ adịrị onwe ike wụrụ nwere ebe ọzọ jebe you send their deputy ọbịa afọ ha na Enugu I think south east dị nke ofu deputy governor bịa south south nke deputy governor na-abịa which means na 4 governors ọbịa then 2 deputy governors bịa but yes 2 deputy governors but ha had 6 states na south south so it's not so bad. So has to raise 4 over 6, 80% now. And you cannot say that the deputy governors governors have that's it. Only represent the governor. It's a governor. So when anything do is well attended. Lagos not there. All the political states not there. Rivers not there. So nothing to worry about. Okwu ọzọ akpụ n'ọnụ na Igbo bụ okwu ihe so sit-at home a ndị otu IPOB gbọrọ ebe ha wee na-eti mkpu ka atọhapụ onye ndu ha wụ Nnamdi Kanu. Kedu dịka onwe afọ Igbo ịhụgonunu ihe mere abalị ole na ole gara aga n'izu a gara aga ebe ụmụ akwụkwọ na-eme ule aja ebe ahụ ga-achụsasị aha ma ebe emebiri ihe maka na ndị ahụ pụtara n'oge ha kpọrọ nọrọ n'ụlọ. Kedu ka isi wee fụnyewo ihe na-emenụ? Ile anya ka akwụkwọ nke anyị ma otu IPOB apụta na nkatọ ihe merenụ wuo na o nwere ndị na-eji ozi ha ezighi ha, mana ihe niile a na-emenụ gwa anyị echiche gị dịka nwa afọ Igbo amụrụ amụrụ. Ọ jọgburu onwe ya adị ma na otego anyị nọ n'okwu ọkwa ịma ibe gbasara IPOB ịma na eji ya na-akpọ m afa dị iche iche nke bụ na ọgọ nwaanyị nwere ha na-ekwu na mama desnata Igbo land mgbachi ya nkịtị ruo mbọsị ahụ jebe n'obi a dị nsi ide afụrụ mpa. Ị na-atụbu anya na ha ga-abịa mbọsị ahụ? Atụbu anya na ha ga-abịa n'edewe eche na ọbụla mmadụ na-ekwuru ebe ọhụrụ onye mfụrụ dị azụ ụjọ na-atụkwu ndị ahụ ọbụrụ onye mfụrụ na-abụghị ife onwe ozi onye mmanụ dị nchaji Igbo land na onye polisi m kpọrọ sị na na-abịa Lagos ka na-eje na-ewesị na-ewe a na ndị IPOB ga na-ọgwụ ofu onye na area command Nnewi mụọ ebe ahụ ọkụ kwutusia n'ụlọ ebe ahụ ndị be anyị pụta na-akụrụ ha aka sara ride on bus na-akụrụ ha msụsụ ga-awụnye aka na si debezie ife ihe ahụ ga-akọs ọkwa ihe a na-eme ihe ọ ga-akọs obere oge nwezi onye afụ n'Igbo la because ndị ori ndị ama ndị dị iche iche tekitobo nwezi onye anya ọda ebe onye ọda ebe onye ọda, and that is what we have been ife anyị na-ekwusi nsi na okenye a na-anọ n'ụlọ egwu a n'ụmụ bụ na ndị a na-emebi mana ya hụrụ ndị ha bụ ndị a sị na ha bụ IPOB anyị amụrụ ndị ha bụ anyị amụrụ their training anyị amụrụ family ha si anyị amụrụ tribe ha si anyị amụrụ ihe a na-eme ha atụkwa na ajụjụ anyị ekwetara ndị a mfụrụ dịka ndị na-akpatụrụ ọkọ ha nwagachi anyị a sịrị agadi nwaanyị daa dị ịtọ ọgụa ife obu n'ụkọm agadi nwaanyị ọ na-eji abịa ife obu na-abịa dakwa ọgụa ife obu n'ụkọm ka ọma na ozukwara ozu. Ka onye bụ agadi nwaanyị kedu onye bụ ụkpa?
agadi nwaanyị bụ n'ife oilu ka nna atụ agadi nwaanyị bụrụ ife na-eji aka ọdanarị ya danarị ọbụa ife bụrụ akpọma na ozugbo ma mpeketa ife a na-emegheri na be anyị si enene the implications. Now, a priest of an Anglican church na-akụzi na skuul ụmụaka na-eme n'akwụkwọ n'Imo steeti o wee jekọta ndị amị ka nyere ya aka safeguard ụmụ akwụkwọ from this ndị ori arụma na akpere IPOB si na ọka o chekwado ha mana ha gburu nwoke ha gburu priest ahụ gba moto ya ọkụ ịgbara ihe ndị a na-eme ebido o nwere ofu onye be agwa m sị na street light ya tinyere nye ọkụ a na-adị n'ilo ndị mmadụ na-afụ ụzọ n'abalị na ha bịa bịa kwụwa butu stes na o ji amonitọ ha maybe na ha feel no satellite if I do matter how foolish those people can be. But the land of civilization has been turned into the land of darkness, land of mediocrity. And so we can do my defend. Obodo na amazi onye bi onye isi amazi ebe isi ga amazi ebe obibi na asị obodo nke a produce na ndị azitoro obodo na ọda nke ha pụrụ ụmụaka a ga-ebulu egbe na-eme ife sọka na-agwa anyị mbọsị anyị ga-azụ abịa na-agwa ndị traders na-atachi kere na extortion ọ bụrụ na na-atachi you must pay this money for you to be here. Ndị be anyị na-support onye buka uche uche alarụra ma trans ọlarụ na flọ anyị ma ibe niile a na-ekwu na-ekwuchi ana mebi fọ ekwuta na ama nnọọ ka ọ ga-adị I predicted it gwa ha ịgba trillions na-ejuzi n'ụbọchị mkpụrụ ụbọchị asụrụ aka na South East ma is a commercial nerve center in Nigeria. It's a hub. Nye ka olu Monday ibe a na-akpọ Monday na-aba anyị mbọsị ga-abụ nwere afịa na-akpọ afọ market na ndị mbọsị eji azụ onye ebe ọ na-agba jiji everybody nọ there. Monday bụ mbọsị eji azụ afịa mbọsị eji ebibe ndị ụmụazị a nke ga njem ụmụazị a na-ebibe mụrụ otu onye nwa aka ọrụ n'ime ife niile nwe ihe a na-agụ ibe a na-arụ n'Igbo land ibe niile nwe ihe a na-arụ n'ọda passport Nigeria ebe ahụ Nigeria Igbo land ebule na-eme ya. We have been investigations and found out ife niile na-eme ife awụ ndị jee na cities not for many years onwe ya nwere ike imegbu anachi ya azụ n'Igbo land ebule egbe sị ka ha na-ebe IPOB na-arụ ọgụ ndị mmadụ na-agbagbusi ndị mmadụ. I won't tell you o nwere atrocity mma agwa ha na-akọmit atụnye ọkụ na Nigeria bụ ndị ha ebulu ofu trela bụ onions ofu trela bụ efi amụnye ọkụ bụ ụdị onions onye ebe anyị ga-egoro ugbo ọsa efi agbara ọkụ bụ ofi onye ebe anyị ga-egoro ugbo ọsa nye ọkụ. Are they not destroying the economy of the Southeast? They are destroying the economy of that. It's a lawless place. Even I must hope that state of nation where life is brutish, nasty, and short. That's what they have created. But I'm the ndị kacha amụnye ọkụ ndị economic refugees anyị do abroad economic refugees ka na-agba onwe ya na-arụbịa ahụ ahafụ n'ọkụ anya ibe afọ ka nata ime nata nwa anwụ ọnata ọnụọ anwụ ọnụọ ife a na-akpa anwụ. So leave them. I have said what I've said enough. My friends will have to say anything they are happy but they will come to thank me later. I raised on the land, also some like now, the governors, everybody, market leaders, intellectuals, bishops, everybody make this open now. One statement how this is going to look at school. I'm a gender Anglican church, I'll go to look at school how. Only for them in the land. Only by the English, but African Lagos are ịma mbụ ọsọ chụwa onye Igbo asị na a na-agba ọsọ asị ka na-agbara ọsọ agha agbara ọsọ abịọla nwa n'Igbo ka a na-agbana. Kedu ọsọ chụwa onye Igbo na mpaghara dị iche iche na Nigeria kedu ebe ọ dị ka onye Igbo nwere ebe ọ ga-agba ebe nchekwa ebe nchedo o nwere ike ịgbaga n'ụwa? Ọsọ chụkwakwana na Lagos a ebe ka ị ga-agbaga?
ebe a ka anyị ga-anọzi, ebe a ka anyị ga-abụ. Nsị ọcha chụwa gị na Lagos a. Ebe a ka mma nọ. Onwe ga-achụ ebe a ka mma nọ. Nsị okwu ka eji ekwu. Nsị ọsọ chụwa gị na Lagos a. Unless na ba ya ọ dị mma. Unless na ụmụazị a na-anasị ha egbe. Because iru ebe a ụmụazị a na-enwere uru ha ba, some of them enwere uru ha ba. Because always stay alive. Everybody has lost something. So, when we rubber, until never had a motor before. Before we crave to go home, everybody is in a state of fear. After I believe in your motor now. I see you down your motor, I put you in a motor. That's what they're doing. I go in the lab, I got a shop, I put it in a bed, one do their banana business. That's what they're doing in Boland now. Unfortunately, they're not reporting it. They're not reporting it. Iji pịakọ okwu anyị, ihe ndị IPOB na-ekwu bụ ka akpọnye ha, atọhapụ onye isi ha. Ụfọdụ ndị mmadụ na-akpọkwa oku si gọọmenti chọọ ihe na-akpọtụ na ọwụwa anyanwụ ka ọ dajụrụ, ya kpọọ ndị IPOB ka ha na ha kpaa. Kedu ihe ngịnwa na-ekwu maka nke a? Ọ dịkwa mma o. Ọ dịkwa mma because gịnị dị mma? Ọ dị mma. Na m amụrụ na ụmụ osi ga-ama ka anyị na-eje na tepu na-ata nkata. Kedu onye na-ata nkata? Onye ndị we don't know them. Amụrụ ndị ha bụ. Mana gọọmenti ji onye isi ha. Gọọmenti ji onye ndu ha. Sịkwa na ha na-ama ha ndị ha bụ. Onye isi ka anyị ma. Anyị amụrụzi ndị nyanwa enwezi control of those people. So for them, ndị a na-emezu ori na South East now, for them, ọ kakwa mma n'ọnọdụ ya ka ha na-emeri mba ha na-eme. But ife ọbụla nwere mbido nwere ọgwụgwụ. Kama ife anyị chọrọ bụ actual let's enwe kind of dialogue because ndị be anyị ekwuwe na all the governors ekwuwe everybody anybody in Igbo land ekwuwe ka enwe. Let me tell you, for me, I'm not for Biafra. And the guy, I'm not for Biafra because now, mommy, I'm even the Bible across Nigeria. Man, if you would take the Muchilania, see those things. That small place, the open why is land up, where you had the small land space. Over the southeast, Kogi State, the whole of southeast. The man only that I now. It's not that now. Nyaka ndị a ife niile ha nwa across Nigeria ka ha chọrọ ịtụfu with aka isi anyị mechi ọnụ ha mara ibe na ha yi agwọ kedọ ife olu anyị emechana calculations na analysis wee ife ndị be anyị nwere across Nigeria ọhụrụ ịkpụfu ka asụ anwụrụ onye amaghị ihe ga na-ekwu ihe ahụ ị nọ ebe sambala ebe sambala mana a na-emegbu gị. Kedu etu anyị ga-esi wee menata nyawu ihe bekee na-akpọ injustices mere ndị mmadụ na-eti mkpu Biafra? Ofu injustice. Okay, let me tell you this one. Ịkpọta ndị ugwu, ndị Yoruba, ndị Igbo dewe ha na tebụl, anyị nwa na-agba last. We are not last though. Despite the structured and systemic marginalization, but ndị a na-emegbu ndị cultures na ndị a na-emegbu na ha mere study for over 40 years or 50 years na ndị a na-emegbu ka ndị na-emegbu. Let me tell you that if I need you now if I then take one state na Southeast, one state or be a power with ndị ọzọ nwere 6 of zone nwere 7 na nwere 5. So in everything they share in this country we get the last. On that kind of structured marginalization and systemic marginalization. So give Igbo one additional state. That one additional state will be carved out of Enugu State, Anambra State, Imo State, Abia State, and Ebonyi State, or one state. Even we have 3 additional senators. We're House of Rep members. We're more local governments. We're one state university. We're additional one state House of Assembly. We're police command. We're probably a teaching hospital. And instantly, we're more local governments.
And instantly, you would have created at least 12 million jobs, 12,000 jobs. And then one state capital, you start developing one state capital all over, people will come and people will be employed. Do you understand? Immediately, the man that systemic, just marginalization will just disappear. That's the injustice that I'm seeing. Igbo National Assembly now, you have 15 senators from Southeast. Those one were 18. Another one were 21. So every time I'm on a minority, the General House of Reps is something. The General State Assembly is something. In our local government district on the same thing. So if you another different diocese, then it will just trickle down. Then I will balance. That's where the marginalization happens in Igbo now. I'm an Azwafia now. I control the economy now. I'm an Azwafia and I'm on my finance. So Imerana can create a job to make one kind of business. We want to stay university. We want to stay capital. We even airports. Then you would have created jobs. Instant. Yeah, I have take off grants. Take off grants. People will get jobs almost immediately. They will be at par. $5 governors. They will be 6. Of course, I don't know. Check it out. Have been consistent. But that is where I see the systemic marginalization that need to be addressed. When Obasanjo was in power, Obasanjo constituted a constitutional conference. Southeast additional state. He worked as a state. He worked as a general Anambra card. Go to answer where Imo state now had to run the state. Not how I you. And Enugu state now had to on Suka state and where stalemate. Although never was there. Because some people want to take it to another existing state. But that's it. Now you worked out from Enugu state. Worked out from Anambra state. Worked out from Imo state. Worked out from Abia state. Worked out from Ebonyi state. Can I be the center? Now that state is sad. No one will keep your on the Kofu state. Even about you have to carve out some areas like Abia, Imo, Anambra, Enugu, Ebonyi. They will have formed the state. I'm a Bonner house. It was mapped out. And it's still there. We can't just take it and give it to one state or give it to Enugu state in Bang. That will be cheating. Every part of the Igbo land will be in that state. That's what we are doing. Dalu maka isonyere anyị na mkparịta ụka n'ụwa. Ọ bụ na ọkịta ka isonyere anyị onye anyị na ya na mkpa nkata bụ